Nkem, can you marry Kwadobe? Achọpụtago m ihe nzuzo niile gbasara gị. Ịga m ekele. Eguzo m ebe a ka nne gị anya na mkpụrụ anya gwa gị na agbamakwụkwọ mụ na gị a. Ama enwezi isi ma ncha na n'ife na-ekwu agbamakwụkwọ a ọ ma enwezi isi. Ị na-anụ m? Ụbọchịkwa m na-akọ. Ngwa gwa ebe m ga-achọta ya bụ nwa efulefu abụ anyị. Gwa ebe m ga-achọta ya. Kemo me si nyudi ya. Nudi ugaru de twa. Chelo wonye ga gwa yoku. Obi na-atọ m oge ọbụla m na ya nọ. Mkpụrụ ọnwa ole m na ya yiri kachasị mma na ndụ m. Oge IK si ka eme ka ndị mmadụ mara maka ọyị anyị. Mgbe ejiri obi m niile kwete.